This picture anyị na-afụ kịta bụ mụnwa dị ife a oge m jere mee CT scan. Ihe a bụ mụnwa dị ihe a kịta na if you are a doctor following me here, you know ihe a na-alụ. Do you understand me? Ife a bụ oge m jere ime contrast test. Do you understand me? Concerning heart. And the development because of gịnị na arụ na aya m, not because of gịnị. Sometimes ana m enweve one kind pain, that is a chest pain. Even though now the reasoning genuine, but all there like this, I will go and check it. This show not just on the normal pain. Do you understand me? There is one thing I want to tell you. Mwa na Ghana hospital. Opekata benya about 3 times a year. One bunke name general test. Then indoors will just knock at a gem for shake up. Do you understand what I'm saying? Now, ụmụ ife nchọ ịgwa gị na-eme na be anyị ga-abalị gị uru. Ifuru ife ọ ga-abụ na ịbatara ụlọ ọgwụ abịa sị gị na onwere ife afọ, igbuo na a lot of ndị Igbo. And the reason the thing ji eme sometimes ọ na-awụ because of ego. Doctor bịa na unu anya ọ bụ na the money unu ga-eji wee mee test adịrọ, nwere ike ọlọ na one kind test onye na-echa ya sị gị na onwere ife afọ. Now na onwere ife afọ na-ebe bụzi the question some of unu ada ajụ. Then iburu that ihe ahụ doctor gwara na onwere ife afọ mapụta bie na ife na-eme gị dị spiritual na ijegwu ụlọ ọgwụ doctor sị gị na onwere ife afọ. Na ụlọ ọgwụ ahụ ijere nwere ike ọwụ because of ego kpata doctor ejiri wee mee the other test unu dịrị ime. Doctor nwere ike ire ọnụgụ blood test, onye nọrọ heart gị, onye nọrọ kidney gị, onye nọrọ ya runs, onye nọrọ ya liver, onye nọrọ some certain things dịgasị important ka o wee find out mara ife bụ your issue. Nọ nke ego ga-ahụrụ ka ọrụ ọnụnwụrụ sị gị na onwere ife afọ, then ịgbapụta ị na-asị agbagara, ị na-asị na ijego ụlọ ọgwụ na onwere ife afọ. And another thing ị ga-aghọta bụ na some ụlọ ọgwụ dị na be anyị enwero machine. How many ụlọ ọgwụ nwere this machine akịta na village gị ma ọ na taanụ mụ na gị na-abụ? Then mpụta ebe a na-akọwalị gị ihe ị na-akọtu machine a nọ na ya na kịta. Onye afọ na practice spirituality, onwere ife ọ gbagidere n'afa ka ọ gbata the position of your heart. Ife ka ya broad si arụ ọnụ ya na ya heart, apart from na ebutere gị na this machine ị na-afụ bụ science and technology bụ ife wepụtara ya. Na-agba gị ife, ana m agba gị what am into ihe nnọgo na process ihe m witnessigoro both in spirituality and religion. Ife a niile a na-akọrọ gị ebe a bụ farasi. Onwere onye nwere power to kpa you. M ga na-agwa gị ife a. Ọ bụ na ị na-ege m ntị na-eforo m ebe a, gbaa mbọ fụ na ị na-eje ụlọ ọgwụ ị na-alụ gị. Onwere onye nwere any power to kpa you nwanne m. Some issue ndị be anyị na-agabiga because of